Mmanya chiatagokwa na ya bụ ihe mmemme anyị n'ụtụtụ ala Good Morning na Anambra dịka anyị si wee kwuo n'ụkwa na o nwere isiokwu ọzọ anyị nọ ga-eji wee nọkọ n'ụtụtụ a ma o nwere isiokwu anyị ga-enebanye anya nke anyị anyị na-ekwu maka ịgba nkwụ nwaanyị mana isiokwu a na-abịa dịka ajụjụ nyaba anyị na-ajụ ma ọ dị mma nwoke iwufu mmanya nwunye ya bunyere ya dịka oge na-eme nyaba agbamnkwụ ma anyị nezi anyị ife na-eme kịta even na ụfọdụ vidios anyị na-afụ na social media ebe ndị mmadụ na-uploadu traditional marriage ha ịfụ na ụfọdụ ụmụ nwoke bụ ebunye ha mmanya ha yafụọ ya yafe ụfọdụ ebunye ha adọrọka ya n'okpuru oche bụlụ ọzọ nwa ajụjụ anyị wee bụrụ kedu ife mezi o ji wee dị otu maka na anyị ma n'oge mbụ na ọ na-abụ ebunye nwaanyị mmanya ya bụ nna nwaanyị bunye nwaanyị mmanya obuli eje bunye di ya enwesizi ya ole ego tinye n'ime wee kpọnye nwunye ya na ya wee yelu wee jee wee fụ ndị nne na nne wee gọzie ya bụ union mana anyị na-eze anya ife na-emekịta ya fụ na ọ bụrụ ọzọ otu a ka o si wee dị kedu ife kpatara o ji wee dị otu a kedu the significance of ebunyekwanụ nwoke mmanya ọṅụọ ya ihe ndị a niile bụ ihe anyị ga-enebanye anya taa na ya bụ nkata anyị ga-akpa na studios of ABS n'ụtụtụ a anyị nwekwara ndị ọbịa pụrụ iche anyị na ha ga-adị wee takanya bụ isiokwu onye ogbo mụ na ya dịka wee mekọ press review ka nọbụ ebe abụ achụbụchukwu ọkabue mụ na onwe m ka bụkwa Chidimma ọnwa ọ ga-amasị anyị kịta na anyị kpọbatara ndị ọbịa anyị na ha nọ na studio n'ụtụtụ a ka ha wee nyere anyị aka wee kọwaa anya bụ ihe gbasara ịgba nkwụ mmanya na-ebunye nwoke n'oge ịgba nkwụ anyị na Ifeanyị ọbụ na-ebu na mma ebe a Ifeanyị n'ọnụ oyibo anyị asị na ọ bụ public affairs analyst anyị na-asị gị dalụrụ nne na isonyela anyị n'ụtụtụ n'ebe anyị ọkwa aka ege ntị ọ dị mma anyị nwekwa Chief Godwin Uzegbu ọzọ title holder osi nri wee bịa anyị na-asị gị nnọọ nne ndị be anyị ekene m ọ dị mma Ajọluke ka ime I'm my former thank God na ifu taa ihe anyị na topic anyị nwere n'ụtụtụ a bụkwa ezigbo topic because of obodo dịzi kịta ya marozi ma anyị na-emezi omenala ma omenelu ka anyị na-emezi kịta with ihe na-emezi na most ịgba nkwụ ceremonies anyị na-afụcha but ihe masịrị bụ na ndị nọ na studio ebe ya kọwapụta ihe mee ife ji wee dị otu a ọ dị mmadụ alụrị nne ka anyị bidoro na onye kpu ogbu mmewe bịa ọzọ title holder anyị na-anọ na studio n'ụtụtụ a dịka nsi wee kọwa na mbụ na abịa n'ịgba nkwụ na ife a bụ ihe eji wee malụ ndị Igbo n'ịgba nkwụ na nne na nna maọbụ onye na-anọchite nna na ezinụlọ bụ ya ga-ebulu mmanya bunye nwaanyị wee sị biko bulu mmanya jekwulu onye isi na ọnya bụ di gị ka ibunye ka ọnwa a na-elukwa anụ nwoke analị ya bụ mmanya ṅụọ bifo nya na ya wee yelozie gabazia ka agọzie ya bụ union mana anyị nezi anya ka o si wee dịkịta ya fụ na ọ bụrụ ozi ife na-emebu na mbuke na-eme mana tupu anyị ejebe na ebe mmiri si wee bịago pi ụgbọgụrụ ihe m chọgodo ka anyị kwuo kịta bụ ka ịkọwala anyị kedu the significance kedu ife ọ pụtalụ na ebunye nwoke mmanya ọṅụọ ya wee kpọlizielu nwunye wee gaba ije nata blessing. Yes, ekene m Chidimma. Ife a na-eme n'ife a bụ omenani ya ka ndị si ebi. Some of ife na-anụ nwa omenani a dị bụ mgbe tupu ebi ndị ụka abịa. Ndị ụka abịazie wee wepụta ife adịrọ mma na omenani si na-afe ekwere. Mana some of the overzealous ndị ụka apụtazie ma ife dị mma na omenani asị na afa achọrọ ya. Dịka na nwoke kunie kịta ije nụ nwaanyị o nwee ndị pụtazinụ sizia na afa dị aṅụ mmanya nke na-aba n'anya na nke na-aba n'ọnụ nke na ụtọ bilibili so na be anyị ọ bụrụ omenani anyị bụ na iyi agbalụ nkwụ enu inwe ezigbo nkwụ enu ọ na-aba n'anya so n'ọnya bụ a ga-esizie na ewe banyezie na ụfọdụ ife ndị a na-eme na be anyị abịa na nke ịjụ maka nwoke ịgbafu mmanya ebunyelie nwunye nwụrụ wee bunye ọṅụrụzi akafa gezie be nna ife a bụ ife jikọ ọfa even in the church a na-asị anọkọta asị agbacha asị may you kiss the bride
ịlụzie ije emi anya ọnụ omenala etu esi eme na ebe na mana be anyị bụ na apụtazie ebunye nna anyị ebulu ya mmanya bụ na ọka ije gosi onye ahụ ọnọdụ ka ndụ fa na-agba and ọnya bụ ife na-ejikọ nya di na nwunye nya ka ị ga-apụtazi bulie wụọ n'ala ofu anyị asịgo na ọ karịa ọ bụ amago m egwu na-atụ ndị mmadụ na enwe ike eme etinyeli ọgwụ ma tinyeli elu ọ na nwa ga-eji aka ya ga-eje sachata iko jiri aka ya gbanye mmanya jiri aka ya bunye nwa ya onye gbuzi anwụ ya ebuluzie ya jezie chọba di ya ka ọ ga-achọgide di chọtazie anya nye mmanya asị obulie gbafuo na ekeligo m nwa m emeri ya ọgọ nwoke nwụchala ya ọ chọọ ịlacha iko chọọ ịlacha iko wee weluzie ego tinye n'ime ewechighị anya kedu ife dị na ya ọ igwe alụsị ọ dị mma dalụrị nne ife anyị ka ịbịa bi nọ dịka Zesty o kwuru na n'eziokwu na ihe a bụ ihe na-eme and na o so n'ihe na-ejikọ di na nwunye ya bụ mmanya ebunye nwaanyị maka na nwaanyị ebugodo ụzọ detụ ya ọnụ tupu o wee bunye di mana ka esi wee kọwakwa ụfọdụ na-atụ egwu because na ife na-emezi n'obodo anyị erika ụfọdụ na-atụ egwu na o nwere ike nwee ka esi wee tụchenye ihe maka na ụfọdụ ada abụsị nna nwa ada anọkwana ya nwere ike ọ bụla ebe nna na-anọrị ọ bụla ofu onye one of the kinsmen maybe uncle onye na ebe a nwere ike ọ bụ onye nwaanyị ebunye mmanya ụfọdụ a na-asị na that process mgbe ahụ ị na-ebunye mmanya na nwekwana ike ọ bụ na ọ nwere ihe o tinyere na mbọ ọ ya akpa ya ụfọdụ na-asịkwa na ọ bụgodo na nna nwa bunye mmanya na that process obi na-aga ya na enwere ike project ya bụ ọgwụ wee baa na mmanya ajụjụ wee bụrụ isi otu a wee ghọta ya bụ ihe ya bụ ome otu a ka o si wee kwesị ịdị kịta mgbe ọ bụ na ọ bụrụ ka o si kwesị dịka nna anyị ukwu si mmanya na-aba n'anya na mmanya na-aba n'ọnụ mmanya niile bụ n'ọnụ na nghọta anụ nwaanyị kịta nna m sịkwanụ na ọ dịgo ka ọ ya adị mbụ anụ nwaanyị bụ ife dịla obodo n'obodo maka onye bụ na aba anụ afọ erie umejue aba anụ afọ ewerie umejue anụ nwaanyị n'asụsụ Igbo ife a na-akpọ ya bụ ije zeta agbọ ije zeta agbọ aka na eze agbọ ka afụ n'ezi akwụwa ngọ maka na fancha dịsịkwa n'iche n'iche nwere ike ọ bụrụ ndị afụ n'ezi akwụwa ngọ a ka ya agba agbụ nkwụ awụpụ maka na onye jere izeta agbọ bụ ije were ezigbo ife abịa n'ịnụ nwaanyị o nwere usoro eji anụ nwaanyị ndị be anyị ji wee sị na oke okporo fụrụ agbọ taa n'ọnya taa si nyokwa anya enyo enwe usoro a na-abịa kụọ aka akụsị aka na ejụọ ese ajụsịa ese wee bịa wee ti obodo a na obodo a ekwue na mbọsị dị otu a na mbọsị ka ekwekọrịta abịa mbọsị a aba n'ime kpaa ihe ndị be anyị na-akpọ ịkpabi ọnụ nwaanyị atụ nkwụ ọnụ mmụọ ewee pụtazi ya n'ezi ewee nyorie ara ele nwaanyị ele ara ele nwaada ịnọdụ ebe a na-akpabi ọnụ nwaanyị ya na-anụ ka okenye ya na-asị na ọkwa ije dị ka ọ na-eje na ya ara ele ekwele ị gara abata ebe a azịza a na-akpụ ya iji akịrịka a na-akpụ ya iji akịrịka ndị be nke nwaanyị weta nnọọ ọmalịcha efere wee jigide akịrịka oju kpim ebi ndị a were ọmagolo owelu ewelụsi ọmagolo owelu ewee jibekwanya bụ akịrịka ewee jijuo nya ebu ikwafa papazia ife ndị ọzọ mana nke kịta bụ akwụkwọ n'ezi ụfọdụ na-agbakwụzi nkwụ na wee jụọ onye gbara nkwụ maka na ịtụ nkwụ ọnụ mmụọ nwekwa na ife ọpụta o nwere ife ọpụta igbu ewu nna nwere ife ọpụta mana nke kịta afụ akwụcha taa egbuo ya taa sụọ ya taa bute mmanụ ya taa anyị na-ene n'anya ụfọdụ tupu eji anụsịrị mbọsị ya a na-eme ego ka agbasa anyanwụ ga nche aga
onye ọbụla agabala onwe o kwesịrọ na mmanya mbọsị ya onye abụ agbamndụ mana alụrụ anyị agbago na arọ bụrụzi omenani ụlọ anyị karịkwuzie anya ukwu ekwolo na ọtụtụ ife ndị anyị bịa rapụ ife mela anyị Igbo ife mela anyị ndị anyị bụ jee chịrị aka kwee na ife dị aṅụ ọkwa n'abalị ka ofu onye na-agwa m sị m na onye nwa makatazikwa ego stu n'elu stu n'anị nwanne nwoke na-akpụ ya sị ya na ya nwoke enwegokwo n'ego sị ya likwa n'ego nwasị ya ndakapụ na anwụ nsị ya na ihe ejere si eri ọsị mba na ya mejiri ya chi ego nke nwa tipuru nwanne nya ka ya eso wee ri na aka ya adịrị ya. We lost some basic principles of our Igbo existence and cosmology. Ebe a ka anyị nọ wee takoluzie amarọ nke anyị amarọzi omenelu amarọ omenani ọ bụrụ ọsọ ụka ajọ omume na ajọ obi anya ukwu na ekwolo nne na nna inwe anya ma kpọrọ ya anya ukwu elijuru afọ abụrụ na ego adịrọ na akpịrị oke akpịrị mbụ nwata nwaanyị na-ebisi ya nwa ya eji kpọọ nwaanyị sị ya jee mee ife ibi ya na-eme kpọọ nwaanyị nwoke ya jee mee ife ibi ya na-eme na onye nwa alụrụ nna ya ụlọ ịlụrụ nna gị kedu nke ịlụrụ nna gị nwere ya ji na-achụpụ nwatakịrị ya jee mee ife ibi ya na-eme ọ bịa ofichaa ifele onye abụ na ụfọdụ alụmdi na nwunye bụ mkparị amụ rapụzia the sacred entity called marriage bụ ife omimi dị egwu ka e wee kịta ụfọdụ na anụrụ maka ego anụ maka political connection anụ maka business connection anyị na-ekiri n'anya ọkwa n'anya anyị ka azị na wee ga ka ọragodu m n'ọfụ ka a na-eje n'ubi ka ọ ka na-aka ka m bịa jụgoro Chief Godwin Uzegbu o nwere ihe ikwubu ị na-ekwu oge Chidinma jụrụ ya ajụ isi na ụka bịazi chọọ ịnapụla anyị omenala anyị ụfọdụ ndị hapụzie ihe ha kwesịrị ime gbasara anụ di na nwanyị wee na-eso usoro ụka ị na-ekwu na ụka na ka ndị Igbo si eme na o nwee ihe dị iche ọ na ọ nwere ka esi wee mekọta ya ka o wee dị ife as predominantly na Christians ka ndị Igbo bụ. Yes, onwe ụfọdụ ụka anabatakwugo omenala mgbe gboo ilote before the Civil War ọ na-abụ na the Catholic Church I'm a Catholic ọ na-abụ na Catholic Church fada na-aka ụka ọgbakọta the congregation azụ emesịa anyị atụgharị anya sị mba na ọ ya na-eche malụ ndị ọ na-agba na onye fada afọ n'ụlọ ụka ka ọ na-agba okwuchukwu maka ọ bụrụ ịgbakọta ya azụ ị na-ekwu inezi anya n'azụ na o nwere onye nke onye na-agbazi okwuchukwu so na enweghị a lot of things na emego na some of these churches mana nke na-ewutekarịsị m bụ ụfọdụ ekwere ekwe mmadụ ijebe ebe ọgụ ya na ọ na-eje ịnụ nwaanyị omenala anyị bụ ihe eji ọjị jide osiri mba na ọjị adịrịa nọọ igwe alụsị na mmanya mineral ka a ga-eweta nọọ ifefe agbado ma juice ọ dabara na so na ife anyị na-ekwu bụ na more of these churches ka fa na-anabata omenala anyị ife ụka bịa ka ụka bịa fa bịa ka fa wepụ omenala dị njọ enwe na be anyị ndị be anyị nwe mgba dịka igbu ejima ọ bụ na ya mụmụ ejima ugbo na enwe nwoke na mgbe nwaanyị na ikezi ọ bụ na mgbe gboo ahụ na ọ na adala igbo mana afọ wepụcha anya si mba nke a dị mma nke a dịrọ mma oke abịakwuo dịka na-asị na mmọnwụ originally bụ ka e wee na-entertain people etu ndị Igbo si debebue mana abịazi onwezi ajọ ife dị na ya ịna-anya kịta ndị ụka na-etipu mmọnwụ ma famezi mebi ife maka for entertainment and so many other things a na-eme so na iluo na etu anyị si akazi kia kịta abụrụ etu
ndị obodo ọzọ si akakwe maka bring go in some of the culture even some of our customs and tradition into it. Ịbịa kịta fada ọ na-aka mgbe mbụ bụ nọ nata afọ chak ga-eyi kịta fa na-ewezi ma fabrics wee kwa ife na wee n'aka ọkụ. So na onwego na ife anyị na-ekwu bụ ka onye ọbụla na-anabata ife nwere onye ma ife adịrọ mma, nwere onye amarọ ife dị njọ. Abịa those good aspects of the tradition and custom ka anyị nabata ya ka e wee na-aga n'iru anyị n'aka ọkpọ n'ofu Chukwu a ka a na-ekpere na anyị believe na ndị onye na-agụ ezigbo mmụọ ama agwọ ọgwụ, onye na-agọ mmụọ etu esi agụ ya ama eje mgbe mmadụ ibi anya ọkụ, ọ ma eje n'ili ya ọgwụ na ebe ọ na-alụ ọgwụ. Anyị Igbo na-asọ nke a nsọ, anaba anyị bụ nri na-asụ ya nsọ na anyị na-eme ụmụ ife niile na ị ga-akwụba aka ya ọtọ. Ịma na ive nkịta na o nwekwu ndị na-ewe ọgwụ n'ukwu jee n'ụlọụka. Yes, onye ụka na-eme onye ụka ibie nsị, onye ọgọ mmụọ na-eme onye so n'ọnya bụ ife anyị na-ekwu adịrọ mma ka anyị kwụba aka anyị ọtọ. Ụgbọ anụnwa na-ekwu onye nọ karịa 100 years achọghị ibe ka onye ọ na-anọdụ n'udo wee na Chukwu. So onye na-agụ ezigbo mmụọ pụta ka onye ọ na-esi owenye ọjị n'osi Chukwu ọbịa ọ nwanne ya nwoke ka ọ na-agba ọ Chukwu. Onye ụka pụta osi na anyị n'eluigwe ọnya nke onye na-eme ya mebie ọfụma, wepụ aka na ajọ ife. Ọ dị mma, daalụ nne. Ike na-agakwa n'iru na ya bụ isiokwu anyị na-eleba anya na-ekwu maka ịgba nkwụ nwaanyị. Ifeanyị, ajụjụ nke m chọrọ ịjụ gị taa bụ gbasara ụdị mmanya ekwesị iji wee na-agbanya bụ nkwụ. Dịka Chief Godwin si wee kwu na mmanya ọ kwesịrị ịbụ bụ nke anyị na-akpọ nkwụ enu, ọ bụ n'ọnụ Igbo asị up wine, palm wine, n'ọnya nwa ka ọ kwesịrị ịbụ agbanye nwaanyị. Elote m na mgbe a na ọnwa ụdịrị iko ị na-eji agbanye na ọ bụrụzi ụdị kịta anyị na-ejikwuzi ma disposable cup nke ọbụla afụlụ ma stainless cup nke ọbụla afụlụ ewe gbanye. Mana ajụjụ m bụ iwu na ọ ga-abụlele ụdị mmanya ka ọ bụ nke ọbụla onye nwee ka ọ ga-eji wee ga-ebunye nwaanyị ka o bunye die, and then ọ bụ na iwu na ọ ga-abụlele ya bụ nkwụ enu anyị na-ekwu maka ya, kedu significance ya? Then na ajụjụ nke ọzọ dịkwa ka ibe bụ mgbe i kwuru na ụdị ife anụnwa dịka oke divorce na-enwezi these days could be as a result of ka esi wee fụ ma wee nụọ ihe ya fụ mmanya, because amaghị m na ụmụ ụfọdụ na-ekwu na attribute to that oke ebunye mmadụ mmanya ọ yafue n'ọnya na-ebute oke separation a na-enwe na nsogbu a na-enwegasị na marriages of today. Biko ka ihe bụ ebumnobi gị na ebe ya bụ ihe? Ka m bido na nke mbụ, ka m were ọjị wee maa atụ. Ọjị ara anụ n'oyibo mana ndị Yoruba kọrọ ya, ndị Hausa na-atata ya my God, mana anyị nwe ji ayọ Chukwu ayọ, anyị nwe ji ekpe ekpele. M wee jụọ ewepụ ọjị kedu ife ọzọ anyị eti? Enwelu ọjị, enwelu nzu, enwelu edo. I'm an Anglican, I read that, but eziokwu because na ọkpọkọlọ ma udu ma nyọ ma ọyọ ma agụgụ ma ogene ijenene omenani ifu na o nwere ife ndị na-eji gị wee malụ ige ụgwọ eze omena osi gị udu ndị nwa ji eme nke nwa. Enwere two models of missionary. The first thought is Christianity by absorption, which is the utmost. Ndị ụka bịa, o nwere ndị ji Latin wee bịa ma gbaa mbọ tụgharịa ya n'asụsụ Igbo, nwee ndị dị English wee bịa ma tụgharịa ya n'asụsụ Igbo. Kedu ife eji tụgharịa anya? Ife eji tụgharịa anya bụ ka o doo mụ na gị anya, assimilation. Onye ka ndị otu anyị na ha eti mkpu si were Igbo wee kụzibela anyị nka na ụzụ, sayensị na teknọlọji ka o doo mụ na gị anya ka anyị malụ nke anyị na-eme. Maka na a na-akụ ya n'ọnụ oyibo a, ọ dị abstract, okolu n'ikuku, ọ dalụrụ ana. Ọ kwesịrị na ọ ya bụ nkwụ ọcha.
akụkọ m niile abụ na o kwesịrị na ya bụ gịnị nkwụ ọcha maka na isi aka pụọ a na-agbara ofem ịchọ ịnụ nwaanyị ivu na ụka recognize ya ịbịa na Anglican mgbọsị a ya agba nwa akwụkwọ ọ nna ya esi na mgbada ụlọ ụka were aka ya kpụrụ nwa ya wee bịa na altar ana m ekwu nke ọ ya bụ asị m echi niile mụ kọwagbuo nya mma akọwagbuo nya mma gị nwa ya ịpụta ụka jụọ who is presenting this lady for marriage. Okay. Ajụkwa ọzọ emesigokwa ife kwesịrị ka eme omenala ụka ga-ajụ gị ya. Anglican Church must ask. Emesigokwa wee ruo echi niile Anglican Church ekwerọ ịgbasa ya akwụkwọ ije gbawa nkwụ. Anglican Church ekwere ya. Anglican Church ekwere ya. Ị ga-eme kpọchachasị ịbịazi ya n'iru Chukwu wee nalụ ngọzi. Ndị a na-anụ nwaanyị ụzọ mkpuke Franchise osikwana ya maka na ụzọ mkpuke akpụchasịa ike wee mebe ivedi Franchise bụ asị na anya azị ekwere enwekwa m nsogbu ndị ifu na-ejezi agba nkwụ nwafa na obodo na-abụrụ obodo fa wee jụọ kedu aja anyị unu kedu onye je gba nkwụ nwa ya na mgbati kpota ụmụnne ya ebe a enwekwa m nsogbu na ya kama nọ mgbe emesizi ala kama anyị marụkwa ama na nwaada na-asapụkwa ngwuru sapụ obodo nwaada na-esikwa ọnwụ nwaada ara ekwekwa ekwe ma ọ bụrụ a na-emere ifie ka esi kwesị ime ndị gboo ji kpachapụ anya ebe nwa nwaanyị nọ ndị gboo ejiri nwa nwaanyị egwu egwu ndị gboo ejiri nwa nwaanyị egwu egwu nya anyị mụta nwa nwaanyị were ya na-apịa tenis ebele ị na-emelụ m ebele gị na-emelụ m maka na mgbọsị ọ ya dị ka ọ ya dị ihe eje bido n'isi wee mara ebe isi dapụ wee rigotaba nya nke a bụla ofu ọzọ bụrụ na pusu na-anwụzi n'ama ọkụkọ wee na-ajụ ọkụkọ anatagbu ego pusu ọ fịala arụ mgbe Igbo bụ Igbo na nwa mmadụ jere ije edisi ebe a nata ọ alụ ka alụ mana taa ụfọdụ ahụ ajụkwụzide ese ụmụnne ji na-anụ ụmụnne ụmụnna na-anụ ụmụnna onye subelevu ibe eme nwa ọkadigbo amarụ mana ana Igbo debesịlụ ife ụmụ mbọsị mụ na mmadụ na-ekwu okwu ọ mbọsị ụka na be anyị ka nna gwa sị a na alụ bụ alụ sịrapụ mbọsị anyị ekpochi ya alụ bụ onye alụ nke nwa bụ alụ rapụzi ya mbọsị anyị ekpochi ya mana sịkpa alụ ka nwata wee malụ ara ama maka echi si abazina ya afọ ori bụ ori ma ọ bụ picking pocket ma ọ bụ by tricks ma ọ bụ by what ori bụ ori mpụlụm bụ mpụlụm kpọọ onye ezigbo afịa ka o doo anya ka ọ ghara ịgbagwoju nwatakịrị anya nke na-abụrụ ya alụmdi na nwunye nwere usoro nke ọ bụla a na-anụrọ dị ka esi kwesị ịnụ ya nwere implication ọ bụgodu ndị ọcha ka ndị ọcha na-afụ kịta anụlụ kịta nara eme ego ma ọ bụ mee ihe ndị ọzọ nke nwaanyị ma ọ bụ nke nwoke ya asịrịrị nne ya na I've seen a partner who marry tomorrow ngwa ya ejikwa fie ọrụ ejebe na kọtụ jee emebi vedi nwa asị na anụ si rapụ iru ji sife ma mbazụ bute ji ejizi na ifurifu lachafụsị mmanụ nke bụ nke sikpa ọnya ọ bụrụ ụka anyị nwa ji aka anyị tinye alụwanị na aghụghọ anyị nwa fili aka na abụ n'anya weta umere otu esi afọ iru ụtụtụ anyị gbata mmiri fịọ iru ụtụtụ tinye alụwanị tinye aghụghọ ọkwara mbọsị ka enyi nwoke mụ na ya jelu na be anyị Ogbunike ka anyị nụọ nwaanyị emegide ofu nwoke wee kunye sị mba na ya emekwo nke na Ogbunike na Ogbunike ahụ egbu ewu nna na ihe a emebi ịtụ nkwụ ọnụ mmụọ ndị ụsa nọrọ n'akụkụ na-ewu maka mba ji na ọkụkọ ụsa iwe chọka ikonye nwatakịrị nwa agbọghọ okwu n'isi konye nwatakịrị nwoke okwu n'isi konye ezinụlọ esi ya maka na emere anya ihe onye na-egbu ewu nna ya mgbe a bụ onye nna ya na-adị ọzọ ndụ onye nna ya dị ndụ nke dịka na Ogbunike nwere ofu mmụọ iwe bịa ka ije instead of ịtụ nkwụ ọnụ mmụọ esi ka eje gbuo ewu nna ịmazikwa na o nwere ihe dị iche na igbu ewu nna na ịkwụtụ nkwụ ọnụ mmụọ isikwa m na amalụ asị gị na-asị maka na onye amalụ ọjụwa ikwu amalụ ibe ezi ụfọdụ bụ alụlụ anị ma ndị okenye
ma onye a na-amụ nwa ya ije ebe dị aṅa ewepụta akwụkwọ eji anụ nwaanyị a na-ewu ehi ya agbamaka nje ụfọdụ anụrụ m na-ene n'anya ọ bụrụ na a na-elezi nwaanyị anyị ka ya abịa na nke a mana ka anyị gbatụgodo obere dị maka na ọ nwere ndị anyị gbara ajụjụ ọnụ gbasalụ okwu agbamnkwụ a na nwoke ịyafu mmanya ebunyere ya ka anyị mara ihe ha nwere isi gbasalụ ya bụ isiokwu anyị na-eleba anya n'ọtụtụ alụkọ ọwụnụ mmanya ndị oge ọ pele nwunye ọ bụ ya nwaanyị ya anụ o wee pe ya chi enye ịmadụ chọrọ nwaanyị ahụ na ọ bụ alụkọ ọwụ ihe metụ ọnụ nwaanyị wee nwụtọpụ dịka omenala anyị si wee do ihe eji awụfu mmanya n'uche m uche onye adị ya njọ bụ na ndị ajọ mmadụ erikazi enwere ike ebunye gị mmanya ahụ ịṅụọ ya isi ebe ahụ ịṅụrụ dị mmanya yaba arụ si ebe a nwụọ so ọ ka mma na-ebutalụ mmanya according to omenala osi pụta ntị bụ na nwaanyị na-anụ dị ebologo mmanya bunye di ya so ụdị ya wụfuzie ya ọ nwere ihe o mere n'uche m maka ndụ gị ọ dịrọ ma ọ bụrụ ihe ziri ezi ọ bụrụ omenala Igbo kama na n'uche nke m mmasị na maka ihe na-emezi n'obodo kịta ụfọdụ na-atụ ụjọ ka a halite ihe nsị na dị mmanya mana tupu mmadụ eje ịnụ nwaanyị o kwere m nweta na onye ama ekwesịghị ịjụ ajụjụ mara ka ndị ama si eme so ọ bụ na uche nke m o kwesịrị ọ bụrụ ihe ziri ezi mmasị na mwụpụ mmanya dị mma mmasị na ọ dịrọ mma ihe m ga-asị ji ya sị na m ga-asị na ọ dị mma ga-asị na ọ dịrọ mma bụ na n'ụbọchị taa ọ bụrụ na ị na-anya ihe na-eme ụwa aghọtago o nwere nke ị ga-abụ ọ bụrụ mmasị ụfọdụ adịghị abụ mmasị nke nwoke iwufu mmanya ọ na-abụkarị mmasị nke nwaanyị iwufu mmanya ọ bịọsị di ya ịṅụkwana mmanya na onye agbanyela gị mmanya na ya tụrụ ọsụrụ ya obodo adịghị mma butesịrị ụmụ ihe a niile ebe a na-azọ ndụ ọ bụghị nzọ ndụ onye a ga-awụfu mmanya but traditionally omume ndị o nwere ndị ọ bụrụ iwu onwe ndị jikwa ego eme nke ha n'ụbọchị taa ọ bụrụ ihe niile ka eji ego eme ịghọtago maka na ihe omenala onwe ndị mere nke ihe omenala ndị dole ndị meti aka na omenala ndị mmadụ because onwe ndị ọ bụrụ alụ ka ọ bụ dịrị ha mgbe ndị ọ bụ alụ dịrị ha so omenala Igbo dị iche iche mana ọ bụrụ ihe eji obi na-abụ ha na-abụ kwekọrịta wee sisi wufuo onye bute obi ọcha and they understand themselves ọ bụrụ iwu m na ọ ga-agbasa asọra na eji obi ha na-abụ wee mie believe m na onwe ihe ọ ga-eme ọ na-ebute divorce ihe njisi na ọ na-ebute divorce bụ nwaanyị ọ na-ahapụrụ be nne ya na be nne ya wee jebe ịnụ di ga-ebuliri n'obi na ya ahapụgo nne ya na nne ya famili na ọ na-eje ịpụ obi ebe ọzọ ọ bụrụ ya na-ebute divorce na-ebidokarị na ekwero nwaanyị na-anụ di sọpoziri ịma na onwe ihe ọ ga na-asọrụ di ya anyị echetakwa na nwaanyị ji the key of the marriage na-etu isi dobe onwe gị ka famili gị esi dị wee dị ebe a na-ekwu okwu ma ọ dị mma ịhafụ mmanya nwunye gị na agbamnkwụ gị ndị mmadụ ekwugoro ka ọ ra ha n'ọnụ anyị ndị nọ na studio ka na-ekwupụta na tradishọn nwe ka ọ dị omenala anyị bụ omenala anyị na nwoke ekwesịrị ịhafụ mmanya di nwunye ya ya nwụọ na agbamnkwụ ya o nwee onye kwu ihe o nwee ihe okwu matụ m n'obi nsizie ka mmadụzie ma ndị nọzi na studio kwa ya jụtagodo m ihe ka mmadụgodo ka anyị esi wee mee ya ka m bịagodo to gị nwa bụ ọzọ titled man Godwin
Chief Godwin o nwere Ariston Rapuluchukwu na-ekwu na kịta ụfọdụ na-emezi ihe ego ada emezi ịgba nkwụ anọlụ n'obodo ha jụọ ndị ọgọ ego na-eka ihe niile a na-eme gbasara anụmụ nwanyị ya bụ awayazi ego ihe a oso na omenala anyị ọnọ ihe ọfụ ndị youth of kịta na-egbebata na marriage anyị. No, mwa feeling no circumstances I find Nwanyi near. Maka kita inwe ike n'obodo Igbo ma na abọ fo onwe fa n'obodo Igbo kwekọrịta ịnụ na be anyị na accept onwe ike ọ bụ na ọ dịrị ọfa convenient isi obodo Igbo nata mana onwe ụdị ajụjụ anyị ya ajụchasị jụọ ma ndị be anyị nọ ebe ahụ ka je meela anyị investigation fụ na ọ daba nwanne emenụba nwanne nwanne emenụba nwanne mana ife dịzi na ya bụ na ọ ga-ezite ozi n'ụlọ ndị nọ n'ụlọ ga-abịa represent ife ya ndị nke nwoke ndị nke nwoke ga-abịa ọ bụkwa onwekwu nke nna fa ma nne ma nọcha obodo Igbo ịmasị na ịma ekele nwa ya o nwere ihe nchọ eji kịta ikwu na ndị mmadụ ga-abịa represent maka anyị ka na-ekwukwu okwu mmanya ebunyere nwaanyị ka o ji bunye di ụfọdụ oge ọ na-abụ nwoke nwere ike ọ bụ na ọ nọrọ around na nwoke nọ na mba ofesi nwaanyị anọlụ abịa n'ịgba nkwụ o nwere ike asị nwanne ya nwoke ma ọ bụ cousin ya onye ọbụla metụtara abịa mechite anya a na-ebunyekwa nwaanyị mmanya si ya jee chọọ onye bụ di o burukwu o jee bunye onye ọ nọchite anya nke a o mee ka ọ bụkwa maka na di ya nọrọ onye ọ na-anụ nọ ebe ọzọ mana o buru mmanya sekpulu anyị buru onye na-anọchite anya di na anya bụ agbamnkwụ ka isi wefụta ya bụ nke obere ife anyị emenwu maka ya like I said earlier on no circumstances anyị ga-na-adjust ka ife si wee kwụrụ ife agago na ọ ga-abụ na ọ gago mana ọ bụrụ na ọ niile insist si na a ga-ebịa nata ya anata bịa nwaanyị ike ịtọ n'aka ọnọdụ obodo Igbo sọfafa anụbalị di na nwunye gbakọta n'azụ a sị na kama efi mmadụ ya agbanarị ya Igbo bilie ọdụ aya na-akọwalụ ndị mmadụ ka fa ghọta n'udene n'udene abụrụ anụ oyi ọwụ na ọwụrụ ya ụmụaka nwere ike vu udene chee na ọtọkị alụ ewe mee ọ dị mma ama m ihe nji wee jụba ajaba ajụjụ maka na ịma anyị na-eme ihe ọbụla na-enwe ma spiritual undertone ma a na-asị na ọnya bụ mmanya ka eji ejikọ nwoke na nwaanyị spiritually onye afọ ibunyelu mmanya ife anyị gị ka ajụjụ a na-abịa onye afọ ibunyelu mmanya n'ime mma adịghị afọ ya na onye bụ di gị maka na ịjụọ m abụrụkwa m I'm not a custodian of culture mana ịjụọ m masị ọbịa dị ọna ọ kara mma na ewepụ that aspect of ebunyele mmanya ka ije gosi anyị onye bụ di maka na anyị ma na di gị anọrọ ebe a dịka isi wee kwu n'ife ụbọchị nye na di gị anọrọ eme omenala ndị ọzọ ma sị rapụ nke ị na-ebulu mmanya jee bunye ihe dịka nwanne nwoke ma ọ bụ maka afụgo m ebe ụfọdụ amesị abịazịa n'azụ nwanne nwoke a na-asị ya ọkwa ịma na ọmụ ka ibunye mmanya ọgwa mụ abụ di gị na onye nke ọzọ bụkwa anyị ma na onye ama na ọmụ abụ ọkwa mụ abụ ibunye mmanya so ife anyị gị ka ajụjụ mgbe buru gboo akwa nna na-eje anụtara nwa ya nwaanyị even ma ndị Shan ma ndị Bini nwoke bịa lụọ nwaanyị aka ọkpọrọ ndị befa bịa emegide mesịa onwe ife a na-akpọ ịnọba nwaanyị ana ọ n'ọkpa nna nke nwoke ka a eje na ọnya ịsa ma ọ bụ 11 nna ya kpọrụkwazi ya jee kpee nwa ya si anụba anyị kwetara na mgbe a anyị ara akpapụrụ ọka ọkụkọ kịta aka na-anọkwata mana inenekwa ife gbasara nkuchi nwaanyị maka na enwe nkuchi nwaanyị n'ala Igbo inene ife gbasara nkuchi nwaanyị efu na ọ dịsịrọ njọ nwanne nke nwoke ma ọ bụ nna ya ịnata mmanya n'afọ ezinụlọ nke mbụ bụ ikwu ute na ọ bụ ọkwa nọ m na-anụ na ọkwa ka nnọdụrụ nwanne m nwoke declaration
so na ihe dị mkpa bụ ime ife ka esi kwesị ime ya ọ bụ ọkwọ nna anụ ọkwọ nwanne m nwoke mana ana m anabatakwa na nkwụ ọnwa n'afọ ezinụlọ enwa because aja ndị ka eji akpụ ndị even scientifically it's been proven if you agree to genetics then you know na aja ndị ka eji akpụ ndị nke a bụrụ ofu ọzọ dịka nwanne bụrụ na dịka nna anyị ukwu sikwu enwere ka ihe esi ụmụ azị na ọgbara ọfụ ị bịa ka ịtụchasịwa anya bụ ajị dị n'ajị onye ma ajị agbala ọtọ maka na ihe ha si n'ọlọvụ onwe ndị ọ na-egbu egbu nwee ndị ọ na-akwa akwa nwee ndị na-edo nwayọọ ndị agha nwoke agha mere m si bute nkwọ ekpetesh si ya nekwana ya ka ya na-eji ya bakwa ebe ibi ya na-aba ya nọ ya n'iru ya nọ ya n'azụ maka na ọ nọrọ ya n'iru ọkwụ anya ọ nọrọ ya n'azụ ọkwụ anya ọnụ n'ala ọ bịa nọdụ ya n'iru na ya mara ka ya esiga nya ọ ba anya nọdụ ebe so balansị anya iwe nwee ike wee gafere maka na ife gbasara anụ ndị na nwunye nwe orika ịmara ka ọnọdụ dị goolu maka na mgbe bụrụ mgbe ọ na-agakwa na anụta nwaanyị ụtụtụ a na-agba ntị ka cheta akwa mme mara ma ka chetazikwa akwa mme na ọgbọ nke a bụrụ ofu mgbe nna anyị ekwutekwa nya otu a na-acheta akwa mme eji abịa nnene nwaanyị ụmụ nwaanyị enyorie nke kịta ihe gbasara dịka o si wee kwuba nkuchi nwaanyị ma nwaanyị nọ ya lụdi dịka ọ bụ na nwaanyị alụgo di and na of course na nke izizi ọ nọla agbalụ nkwụ mee ihe niile a na-eme emesị ọ bụrụ na di ya nwụrụ anwụ nọ na mebi na ya bụ marriage na ọ gabazi akwụchi ya ma ngọ abịakwa aka nwekwa provision na o nwekwa ike ọfụ di ọzọ ọ gbagharịkwa nkwụ emekwa ihe niile n'usoro otu esi mee ka anyị mago na ọnwụ ụmụ nwaanyị nụ nke mbụ nụọ nke abụọ nụọ nke ịtọ ọ bụkwa na di ha nwụrụ anwụ nọ na ọ dabasịrị so na Igbo tradition and culture enwe provision na onye di ka dị ndụ nọ na marriage agara ọfụma ndị na-akwụchi ala ngọ anya bụ nwaanyị ga-anụnwukwa di ọzọ agbakwa nkwụ mekwa ihe niile dịka esiri emekwa ya n'oge mbụ n'omenala enwe provision for that mana ine anya dịka ka m wee kene Naijiria wee maatụ ịma na usoro ndị Igbo si anụ di na nwunye mee na marriages fa na last so much because ine anya na Nigeria the rate of divorce adịghị adị ka nke ndị Igbo nwoke nọ na di nwaanyị nọ na di ya bụ ọ bụgodu na di ya na-emegbu ọ na-edi na ọmagụ ka ọ ya esi mee ọ bụrụ na nwaanyị na-emegbu nwoke iche eru chee azụ chee ka isi wee gbanya nyaba ọgụ wee jee mee ego gbagụ na-asa afọ emiri na-asa ya wee jee dutie mee ego gbaa nkwụ gbaa akwụkwọ inecha anya isi ka idiwe ọgwanụ ndidi ka eji anụ nwaanyị na onye ọbụla na-eme then think of it mmadụ na-abụ ọ bụrụ ofu nne jifa ọ bụrụ ofu nna jifa ọ bụrụ the same ancestral linkage nwere ibe jikọba anọkata fụ onwe fa ọ bụrụ the same upbringing bụrụ ka esi zụ onye a ka esi zụ onye abịazie n'ọfa nụbazie ka eji nwayọ onye ma nke onye na-eme dị njọ ọganata medidi ya wee bụrụkwa ya na ya na-eme mana ọ bụrụ na nke o kwere ọzifa o nwee usoro esi aga na abịa esobekwu ya eyi akpọgodu onye dị n'isi nwaanyị onye aka ya ejegodugba si ya na o kwezikwa n'anyị na nekwa onye abịa ikwu onye na ụmụnna atụ alụ akpọ nwaanyị kpọọ nwoke kedu bịa ma ga-edoziri nwụfa maka mgbe emelie ego nwee ife a na-akpọ ego otiti okpili a na-eke a na-enwekwa ego arụmọnụ
ego arụmọnụ a bụ na a group of people ndị so wee rụrụ ya bụ ọnụ nwaanyị obele ego ogodu na 500 naira atụbisi anyị onye akịte 50 onye akịte sie na anyị na-ekwu na onwe kunu sebe okwu na anyị eje kpọtacha ndị ahụ niile kpọtacha ichecha nke ihe ọ na-aba dịrọ ndụ ije nọ na mmụọ jee kuniteba wee gwaba na ihe ikwu na ikwu ozi so abịa na nke ego otiti okpili a na-ewe ego ụmụ ikolobịa a na-enyefe na ọ bụ na nwanne anyị nwaanyị ka ị na-anụ ọ bụ na ire gbara ọrụ ya nwoke gbara ọrụ ya bụ oge omenye aka na-arụ oge ọ na omenye aka na-arụ abịa kpebie nya ya na-ekwu ka ọkwa n'ime aka na-arụ itinye aka na-arụ maka na ime aka na a na-ere ime aka na-arụ olili nne ọkwa tie nya front and back etinkatipan ọ dịka trailer jam ya so enwechara ụdị ife a nke ahụ bụ nke ọ karịa ọ bụrụ na etu ahụ echegide nwoke ọ bụrụ na Christmas bụ any festival anụ na ọ nata ụmụ ikorobịa anyịcha etu isi eti o nwere nke etikata mgbe anyị wee sikwa ova asị ọgwa n'ụmụ ugboro ndị m ka m bịa kpesalụ na asị ọnwụ solo n'usobe ndị bebe ọgụ so n'ọnya bụ ụmụ ife anyị na-ebu ife na-ejikọ me na the rate of divorce a na-enwe na be anyị. So traditionally we are still keeping in tandem with the culture. Exactly. Onwego na nke m na onwego ndị bịa nọ sị nwoke a bịa etu aba sị ya nọzi ya chọzi olu ka anyị debeli anyị kọwalịa ihe dị na marriage ọ bụla this useful exuberance kọwalịa si ya na ọgwụkwa n'etu a ka esi anụ nwaanyị na-eji okwu anyị anụ nwaanyị ọ bụrụ na ịchọ ịnụ nwaanyị kpuchie okwu anyị ọ bụrụ ihe niile ka ị ya na-enyocha nwaanyị a na-enyocha ihe niile ị na-eme oge ụfọdụ onwe ka ọ ga-esi dị nje etu anyị kpọrọta nwunye na anọdụ na akpa nkata ibe ị na-eme na mala nwaanyị agwakwuo nwoke na nke ị na-eme ọkwenye ya bụ na a na-ebi. So all these things enwelere etu esi eme ibe niile a na omenala ọ bụrụ nke emere acha na mafu court divorce anụkwarị m ilukwu na onye ama court judge na-ejekwu or whatever judgment ọ na-enye based on the evidence provided. Ọ dị ready igbubi unu si unu onye ọ na-amara ụzọ bie na ọ dị mma dalụ nne chief anyị ga na-achịkọtazi ya bụ ihe mmemme maka na oge anyị na-asịzi anyị kwarapụ Ifeanyị anyị ga-abịazi n'ebe nọ ka echekọtala anyị ma nye ndị ọkasị ndị ka na-akwado alụmdi na nwunye maka ndị nụ anụ yara asịfa jee nụghasịa ya bụ ndị wufuru mmanya yara asịfa jee nụghasịa ka fa wee ṅụọ mmanya mana ndị na-akwado ịnụ anụ kedu okwu ndụmọdụ inwe enye ha as regards to ya bụ isiokwu anyị na-enebanye anya mbụ na ndị baịs kwa na gbalagbala fere oke ọbụla ala ka gbasara nne gbasalụ nna nke ọzọ bụrụ na tupu ịpụba ala ọpụpụ juke na onwe ala ọpụpụ onwe chọrọ ịpụ ọ nke okwu ọnụ ka nke njenje ọ nke ịtụtụ ife ka nke ntamu ya amana ya akwado onwe na onye nọkata ịpụba ala ọ ya ka o jide adị n'izi ọzọ bụrụ na ntọghe alụmdi na nwunye miri emi ibulu okenye tupu asị ebi adị n'isi nwaanyị kpọọ mmadụ na-abụ ọfụ jụkwa afa ajụjụ gwafa na ịkwụ ụtakwọ ịma na iweta akwụkwọ na-abụta anya gọm nyachi ya ịtọghere ana nwere ka nke ya anyapado na nke anyapado na nke na ntọghe dị na alụmdi na nwunye riri nne ọzọ na-ekwu ekwughị ọkwọ ndidi ka eji ari azụ ukpo ọ bụ ọzọ kịta ya bụ ewere a na-ete echi mgbe bụ nọ iti ihe uke na-eche ị na-ayọchi a sịkwara anyị na ebe a na-anụ nwaanyị na nwaanyị bụ ngwugwu ife ịtọgheta iweru nwoke bụkwa ngwugwu maka na-ekele onye eke onye isi n'ike na-awali nya bụ ụkpaka maka ihe na-ese okwu mgbe ụfọdụ bụ na esigo n'ike walịsịa ụkpaka kee ka gịnị nwoke na nwaanyị ya ise na afa na ayị mgbe ara ịnọ mgbe ara ise mgbe ara isii ntọgị afịabasị a na-arụ ike mgbe eji ekwu onye agbagotego onye agbagotebe amaba mala ejibe ma agwasịa ndị kwuru okwu so tupu emebe ụmụ ife dị aṅa nenekene gị bụ nwoke
tupu isi nwaanyị nne ka eke ime malụkwọ ma ọ dị gị mmụọ ọ ya dịkwa gị mmụọ ọnụnụ ara ama gị bụ nwaanyị tupu nwoke abịakwuru gị n'iru na-asị gị nne na ịma anya ine na-enye ọfụma ọ dị gị mmụọ ọ ya dịkwa gị mmụọ ọnụnụ maka na onye dị gị mmụọ adịrọ gị mmụọ ọnụnụ ịma na nsogbu ya apụta echi maka na ọnwa igo ma egie ma ogie ịbịazi ka ị pụọ sị gị na ya ekwerọ esi ya ngwa ka ya bụ na jee menye emesi echi niile onye ọbụla akwamanụrago ebu na manụgo ka nnabazi alụ n'onwe m so na-ebe ya bụ okwu na ụka na-ebido gị bụ nne ọkachasị ndị nne rakwanụ nwa gị ka o were anya odo wee so chie so akara o ji bịa ụwa na onye ọbụla bịara ụwa nwee ihe chi ya nyere ya anya jee mee ka ọ ragodo m n'ọfụ ọ dị mma ndị ọma gere ntị ebe a ka anyị na-eweta n'isi njedebe na ya bụ ihe mmemme anyị n'ụtụtụ ebe anyị na-akọwapụta gbasara ịgba nkwụ nwaanyị ma ọ dị mma ka nwoke bụrụ mmanya ebunyere ya fue ifugo na aka isi wee kọwa na ọ bụrụ ihe ziri ezi mana ọ dịgo ka ọ ga-adị mana gị bụ onye na-akwado ịnụ di na nwunye maka anyị si ka isi wee kwu ndị mmemme anyị agharasịzi ha ji eme ya mana iluzie iyobachi ka ya bụ marriage ka ọ gaba n'iru den ndị na-akwado ifunanya bụ ihe na onwe significant onwe ihe eji mee maka na ọnya bụ mmanya bụ ihe na-ejikọ nwoke na nwaanyị chief si na nke na-eme n'ụlọ ụka bụ emechasịa ife niile ya eme wee sị na you can kiss the bride mana nke traditional ihe na-abụrụ kiss the bride na ọnya bụ mmanya ahụ ibunye ya maka na nwaanyị bụ ụzọ sutu ya ọnụ wee bunyezie nwoke osutukwa ọnụ efu nọ ebe a ka that union si wee bido ife anyị ekwudebe bụ uji akwa awụarụ ya mara onwe ya afa mgbochi dị mmụrụ nwa wee na-ekene ndị isonye n'ala anyị taa bụ Ifeanyị ọgụ nwa egbula ndalụri nne na-esonyela anyị taa ndị be anyị onye nwere ntị ya nụrụ na ntị naanị ihe arara ka okpu ata Chief Godwin ụzọ Igbo daalụkwa ọ dị mma echi ga-abụkwa ụbọchị ọma anyị nọ ga-anọkọ n'ihe mmemme Good morning Anambra Godwin afọ mbụ ajụrụ Chukwu Ọkagbe